ụmụnne m ọ na-ehobere chi ọnwa nọ nwaanyị nwaanyị mba nọ awụchasịala m ka m gbara m igbu oge ọnụ enweghị ọrịa otu onye na-arịa enweghị ọrịa nọ n'elu ụwa a sị na ọ bụ otu onye na-arịa ya mba anụ m otu nwanne anyị nwaanyị ebe m n'ekwentị wee kọwara m otu o si rụrụ ya si na mgbotewara ya ụmụnne na enwe nnọọ ihe ụnụ ga-agwa ya n'ụnụ gwa ya na ori bidoro na ya dị confused n'ụnụ gbatara ya ose enyemaka ya gaa n'ihu sị m na nne na nna ya mụrụ ha na ha rụ ụmụ nwaanyị atọ ụmụ nwoke abụọ na ọ Adanne tochiri ha niile Adanne toro ke nwaanyị ka osogada etoghị ya nwawo ke nta na nwaanyị mana a na-ahụta ya na ya nwa makarịrị ụmụnne ndị ke nwaanyị niile na ọ ya nwa makarịrị ha na mma and papa ha hụrụ ya n'anya karacha ụmụnne niile na Adanne dị stubborn, extremely stubborn na ọ naghị anụ ọnụ ha ekwe ọgụ ọlụlụ iwe ọkụ obi ọjọọ ya ka o bu ihe nọ n'oto ruo mgbe di bịara bịawara n'ihi na ọ lụrụ di ya like ka ya pụwa ga-ezuru ike ka ya gawa n'ụlọ ke ọ kọndishọn o jiri lụọ di ya na ọlụdụ hụ dị man ya hụta agaghị ya na ọ hụrụ dị man n'anya jọọ dị man ji ego ya ewere ohere asị ka ya pụwa na na-etishishi ya ntị ka ya gawa n'ụlọ ya otu ochie lụọ di nọ nta ya na di ya alawa ya ka ya tolitere lee WAEC chọwazie ịga mahadum ego anọ papa ya si agaghị amụọ ọrụ na enweghị ego na ya ga-eji ese ndị ya mahadum na ụmụnne ndị ke nwoke galite isi ha ga-amụọ ọrụ na ugwu eji onye ọbụla wee mekishọn onye ọbụla lechara WAEC kpara n'aka ka ya lechara WAEC nụ ntara ha na-ekwu okwu irejista ya ebe ya ga-arụ ọrụ ya were fonu kpọwa Adanne ya na di ya bi na Lagos si ya biko ada okwu ada mara mma ada obiọma tobere iwe ka o nwee ike chenji obi na ya elele WAEC na ya chọrọ ịhapụ vileji ka ya bịa na Lagos bịa nọtụrụ ya shi ebe ahụ chọọ ihe ya ga-amụ ma enwekwana Adanne ya jụọ asas what as gịnị ke gịnị kwanụ na-akpọkwana ya gịnị na ya echekwara echiche bifo mekọla isi ọgbakara na ọwara na-agba ya na ya makwa ihe na ya dị stupid na ya nwakwala nwa akpọghị gị n'ụlọ onye ka ọ na-abịa na ya nọrọ ebe ahụ na ọ ya nwa makarịrị ụmụnne niile na ọ ya wụ ke nta na-eri ukwu egwu bidokwu ụmụ okwu ihe ndị a niile mpa ha na-eji etu ya data ma were na-agwa ya okwu gbanyụọ fon ya na ọrụ onwe emewezie nkwayarị ebe ya ga-aga ịmụ ọrụ na vileji di Adanne kpoo papa ha na fon enweghị ha discuss ka so ya na mpa ya kwugide datin fon mpa ya dị down already so batrị ya triple off fon ya triple off batrị ya dị flat o kpozie ya na line ya werezie fon nye mpa ya na mpa ya kwucha ihe ha na-ekwukwu tọpụ werezie fon return ọrụ ya back ọ bịa kelewe jụọzie esele otu ya mere ya gwa na ya elechaa na WAEC na ya chọrọ ịbịa holiday n'ụlọ ya ji ebe ahụ chọọ ya wụrụ ọrụ ya gaa mụọ because parents ya ejighị ego mahadum and ya ga-like ịmụ ọrụ mana ya chọghị ịmụ ọrụ na village di Adanne ya zụọ ese why not na ọ nọ lecha na WAEC na ya bịawa Lagos bịa mụọ ọrụ na ya kpola na Adanne ya gwala na sister ya gwa di Adanne na ya gwala mana ọ jụrụ ajụ ọ sị ewu n'ụlọ eke ga-abịa di Adanne so for what maka gịnị na ya don't worry ka ya discuss with nwanne ya nwaanyị ya ga-akpaghachi ya azụ ya so kesa ọ gbanyọ fon oruhu nwa na-awa okpughachi ya baka gwawa sị na ya na Adanne ya ekwuole na mgbe ya kwadote bịawa na mgbe ọbụla ya dịrị dị ịbịa na ya kpọọ ya 3 days before ya banye moto bịawa ka ya dị njikere chere ya so kesa ya kwadoro gawa Lagos na ka Adanne rute ebe ahụ Adanne ya tọọ nọ ya tu ihe karịrị odibo tọọ nọ ya tu odibo wu princess compared to ọnọdụ dị nwere n'ụlọ ya mana enweghị ya kpere ya na-asa ahụ ya emeghiri ya na-eme ka obi dị ya mma na aka nri Adanne ya arụghị mma na onweghị isi obendụ ọda na ọmọta isi nri na aka mme na mme na-eshi pieces na ihe ya na-eshi n'aka ebe eshicha ịtabi aka na ka ya bịara n'ụlọ Adanne na ọ ya ga-eshi nri na ya ga-ehicha ụlọ ya ga-asa akwa ya ga-eme everything ihe niile a na-ememe 5 o'clock okpolitere mechanyezie na ka iwu na ya bịakwala abịa weke gbete nwunye gị mewe expect ịbịa na akpọ ya blite 5 o'clock
bịa dozie ụlọ na ya tete nwa as early as possible. And enwere nwa nga ya na ha nọ. The boy wụ onye village dị Adanne, ọ wụghị onye side ha. Na the guy, the young man, o togbughị etogbu, o tokarịa ya, o were like 2 or 3 years wee too ya nwa. Na ihe Adanne na-eme the young man, na ọ naghị eme ya, ọ naghị treat ya like ọ mmadụ ibe ya. Na ọ ma mkpọrọmasị, na ya makwana ebe mkpọrọmasị ke that boy ishi. Na o mewegodị ya nke ya dị iche, n'ihi na a na-eto ya na ya makarịrị ụmụnne ya kemgbe ya na ha ji eto. Like ekpone ka ya na ya abụọ na ọwụ iwe wesịrị iwe na mana kele na ọ onye ebe die na ya amaghị ebe iwe ọ na-ewere that boy mkpọrọmasị ọ kpọrọ that boy ebe oshi. Ọ na-alike inye this boy inyejuo ya afọ na ya amaghị ebe mkpọrọmasị ọ kpọrọ this boy ebe oshi. Na enweghị otu ya na this boy shiri relate na ọ boy ka ọ bịara ịgba, ọ gbazuo afọ ọ kwesịrị ịgba, eduo ya ọgwụla. And the boy dịkwa humble, mana Adanne kpọkọtara igwe this boy dị azụ Adanne na-ara ya anya ike akwụrụ ọtọ gwe. Nga ya ga-eshi ihe niile ya na-eshi ya eshi ọrụ ya wee echicha ya wepụ aka na ọ ya nwa na-abịa ekire ha anyị na ọ ya nwa na-abịa etire ha ma ofe ma onye oke nga ọ gbara ka ere you dare not ask for more. Ya erikwere ya wụ na onye oke afọ ya eri ekwenụ. Ọ ya ka the young man bịara ya bịa na-emetere ya ebere. Ọ nọkwana ha ekwu oke okwu n'ihi na ọ na-asọtụ nsọ. Mgbe niile Adanne bịa ọ jụwa ya sị ọ gala shade na ọ gịnị ka erere, ọ ga-ajụwe na ọwụ na mma gala Lagos ọfụma na enwe ebe a na-akpọ trade fair side ebe Balogun main market na ọwa ebe this boy na-eji shi ụkwụ gaa miles. Ọ na-ekwe ya ka ọ gbaa moto lọtawa. Na Adanne na-aga na shop ahụ only on weekends ka ọ ga take stock, take record. O rutekwenụ obere mistake ọ lọta, ọ ga-agbagidere this boy gogide. Now ote ya na-eshi nri ọ kọrọ ka egere nga ya ga-agba eri ya wụ na onye okenye ọ tọbiri nri ọwụ na-aga ejudo nwa 5 years tobi ige the boy ka igere ya ofe ọ naghị etiri ya anụ. Wale ya na-egbu anụ ya naghị eshi otu ụzọ ofe, ya na-eshi ofe ọha, shi egusi, shi ọgbọrọ, shi olugbo, dọọ ijoyi na friza. Ya na-eshi stew, shi ofe akwụ, dọọ ya na friza. Ya na-eshi nri everyday. Mana wiki ọbụla ya ga-eshi nri, ya ga-eshi nri shijuchichi ebe niile ime friza nri. Anụ ga-anọchakwa na stew niile ahụ, ofe ahụ niile. Ya bịakwa yekwa anụ again, anụ eghere ya wege na penta rọba gbuchie ya nke esi n'ihi na di Adanne na like ọ lọta ya ga-achịrị anụ eghere ya were na-aṅụ mmanya, ọṅụ mmanya ya lakwa lasting ọ na-eri alakpọ. Mana still anụ a niile pakara ọ ga-enye this boy nri, ọ naghị enye ya nri with meat. Ya bịa na-emetere ya ebere. Ọ nọkwana ha ekwu oke okwu n'ihi na ọ na-asọtụ nsọ. Ya wụ na ya eshicha nri ọmọsị ya mee iko garị 4 ọ ya mee iko garị 5, mana ya bịa mee iko garị 7 ya emekwa emecha ya ekobipụta garị rapụ ya na waterproof dezuo ya so that ọ bịa tụbicha ahụ ya na ọtụbige ha ọ baiga n'ime ụlọ ya werezie de garị bizie the boy ngwugwu garị ya ekere ha ka anụ bi the boy so na oricha ya na ọmanya biri wee small oricha ya anya biri ya na o dezuo ya denwe na azụ ya jiwa ya oriwe ka ọzọ nwere ike ịpụta ha again. Na ọ wote ka this boy ga-eshi rie nri ahụ ka onye shi prison rie juo afọ ṅụọ mmiri kelee ya say thank you. The boy bido erijuo afọ from nri nzuzo ya na ezupụtara ọ na-eri. Na ọ wụ ọrụ the boy ịgba mmiri mgbe ọbụla ọ lọtara n'ihi na ebe a na-agba mmiri ha na-emepe n'oge abalị ihe dịka ebe 6-7 na mgbe ndị a na-eji agbape tapụ ha people na-abịa agba mmiri agbaga na their building. This boy ga-eji mgbe ahụ o jiri that time ahụ ọ ga-eji mgbe ahụ gbawa mmiri gbajuo 1 drum. Mgbe ọ na-agbacha na mmiri ahụ ọ na-ese n'aka wụ roba 25. Ọ gbachaa maize ahụ ọ na-eji ụkwụ elo ya lọtakwa ya esewekwe roba ahụ ọ ga-eji gbajuo 1 drum every night. Ma ọ bụrụ na ọkwa na ihe ya na enwere ebe ọzọ ha na-aga agba mmiri mana ebe ahụ dị a little bit far ọ nụhụ ha nso kenụ nso ebe the boy gbatuola the next compound ebe ọ na-agba dị mmiri ọ gbachazie before bịa ntorobịa saa ahụ bịa ntorobịa rie nri agakwana iri nri ahụ ya wụrụ ka nọ na Adanne ga-arụpụtara ya ewere like waterproof rapụ dị garị ọgwa ya sị na garị anọ dị too much ama na-eji ya like that while garị furu ọwụ na garị anọ. Ọ ya ka ihe a megidere this boy
na-ata ahụhụ a ya nwakwanụ na-ekperikweni ka n'ụdị eji na-eshi enu n'ọnụ ishi enu n'ala. O ruo otu ụbọchị this boy efe oyi pụrụ n'ahụ n'ihi na mmiri zoro that day, mmiri mara elu, efe oyi pụrụ. Ya chịsa ya na batrum ebe ọ sara ahụ, sakwa ahụ sacha, o chetahụ chịrị ya pụtawa. Ya hapụga n'ime bọket nga ahụ saa shawa pụtawazie. Ọ bụghị obere ihe that night. Adanne ya para dị akwa shi n'elu kpupu ya n'ala. Akwa daa kụtashịa ndị mmadụ n'ụra. Pepa amapụtashịa, ya echefuo na-enwe ndị bi n'ala. Pepa amapụtashịa na-eleli anya n'elu sọ gịnịkwana ihe ka gịnịkwana ike. The boy agbadazi ala bịa tụtụwa efe ya. Ọ ya ka ọ tetachiri efe ya nụ ntara gbagote elu. Pacha ya by then ọ hịrịa mmiri n'ala gbagotezie elu. Ya gwawa Adanne si na this boy stress ela too much. Na ebe ya ga-asa akwa echi Saturday, ọ ga-aga shop na ya ga-asakọta ma efe ya maka ịdị ya maka ya onwe maka this boy. Ọ naanị just akwa ahụ. Adanne si ya nwa asa akwa ahụ na that day ka ọ ga-ala. Na ya nwa asa ya na ọ ga-ala. Di Adanne ya mapụta gwawa si na ọ bụ na ya chọrọ ịsa akwa ahụ na ya asa akwa ahụ na ọ ya na-ekwu ya yes. Gwawa nwunye so ọ dịghị too much na ọ dịghị too much na ọ dịghị too much na kedu ka ihe ọ na-erite na all these things ọ na-eme werezi iwe baiga inside. Nwanne ya nwaanyị ekwuzighị okwu again. Chehu na ụkọta the boy agawa. Ya gazie na akpa the boy notice na akpa ya enwere efe ndị ka o yiri. Nwetebe opportunity saa ha na enwere efe ndị ka o yiri ọ na-asabe ya chịrịchakwu akwa niile na sashia efe the boy niile na ndị otu ọ rapụrụ na waterproof do ya sachicha akwa niile. Sang ya sara maka ya Adanne maka ịdị maka ihe sacha akwa ebe shebere na agbasachicha. The boy alọrute obiọma akpa ya. O ruo the next day wụ Sunday. Ọ naghị ekwe the boy pụọ. Ya jụwa the boy so ọwaga ga legharịtụkwana anya ọkwanụ bọọlụ ya ga-agbara tụkwanụ zụtụkwana ike ha nkịtọ. The boy gwa si ya nwa n'ụlọ ka ha na ekwukwala ihe ka ahụ ọzọ na ọ chọrọ ka ekpoo mmiri ọkụ. Ihe ahụ ewute ya nọrọ onwe the boy nọrọ onwe. The boy bịa takoro nọrọ n'ọdụ eche nnọọ mgbe this woman ga-ezi ozi ya Adanne ga-ezi ozi ya na ịga takoro di ekwenụ onye araba nko Sunday ọ naghị anọ ya pụọlọ mgbe o ji elọta ebe 1. In fact ọ na-alọta very late every night. Mana Sunday wụ na wọs ọ pụọ Sunday ọ naghị alọta, ọ na-alọtacha 2 o'clock mgbe ụfọdụ ya ehihie ebe ahụ. So na this boy ga-atakoro ọ gbaga TV ọ sị the boy ya lakpuru n'echi Monday ka o nwee ike tete ngwa ngwa. Ọ gadaghị ekwe this boy lee telivishọn. Ihe ọ na-eme this boy bụ na-egwe ya iwe. Ya bịa lechazi anya sị ebe di Adanne ya gwara sị na ihe ọbụla ya chọrọ ime n'ụdị ọbụla ya chọrọ iji nye aka nyere anybody aka, especially this boy. Ihe ọbụla wụ oji n'ụdị ọbụla ya chọrọ iji nyere this boy ka na ya nyere no problem. Ihe di Adanne kwuru that day o were iwe. Ya ebidozie 6 o'clock this boy ga-eji mechie shade na that place shi ebe ahụ were ụkwụ gagide ije lorute by 7:38. Na enwe otu ọ dịrị ya nọ mmadụ ka ọ. Ya ebidozie emecha ihe niile ya na-eme. Ya eburuzie bucket rọba na-agazi ebe ahụ dịtọ a little bit far about 2 streets away from ebe ha bi. Bido gbawa mmiri. Ebido gbawara this boy mmiri na ya ga-agbajuo drama. The very first day ya tara ya this boy lọta bido bewe. Ya jụọ sọ gịnị mere ya kwa ọgwụgwọ esi ezigbote isi na awa ya na ya dị down. Ya echere otu esi agba mmiri ya na ya amaghị ya ga-emere na ya thank you. Ya sịrị ya sị na mgbe ọ makwara isi gwaka ọzụkwara na ọgwụ n'ụzọ ka ologe. Ọ sị na ya zụghị ọgwụ na enweghị ya emetụghị ego aka n'ihi na Adanne ya teretịrị na ya bifo a ga-esetụrụ ya na ya ga-aṅụ iyi na emetụkwala ego ha aka. Ya gwawazie the boys na ọ dị iberibe. Lelee nke wụ isi na awa ya ọ gaghị ewere ego zụrụ ọgwụ. Na mgbe ọ ga-aṅụ iyi na ọ ṅụ iyi dat na onweghị ebe o bupụrụ ego ha ga-edenwe. Mana ọ nwụrụ ururu ego ọ ga-eji rie nri, ururu ego ọ ga-eji like ururu ego o nidiri na o nidiri ya na ya agakwala ije ha na o rute dadị ọ ga-aṅụ iyi na o kweta si dat na ya enweghị ebe ya werere ego ọga ya ego ọga ya ego madam ya gaga edenwe ọ ga zụrụ ego na-ede save ya ga-eji na ego ya metara aka agụla ego eji zụrụ ihe ntakarị mgbe like pure water na-agụ ya ọ dịsị na o kweta dadị na ọ gaghị egbu ya na o were ururu ego ebe ahụ ga-eji zụrụ ihe ntakarị na oso na ego ha na-aṅụ iyi na ọkwa na iburu ego. The boy sịrị ya si yes. Also okay. From that very day that boy lọtawazie o gotere ya suya ha na ọgwa ya si ka ya agba mmiri na takịrị na enwere suya ya gotere na eloto ga-eshi ọtọ. Ọ mara suya na-eshi na emepeghala suya onye ọbụla ga-ama na emepele suya na eloto ga-eshi ata ya. Ya gwa ya si o tese ha lakpuo n'abalị ka ya taa ya taka this boy ga-eshi nye. Ọ bazie na ọ goteziere suya ha na ya eburuzie suya ahụ rapụ mgbe ya ga-ata suya na ọnụ ụkọtụ the boy gawa shop Adanne ga-anọ n'ụra. Ya ebidozie buruzie rọba ga-agbawazie mmiri ahụ miles away
werezie obere small bucket nta ya n'aka nga ka ya na-awezi disu ya na-ata ya ụzọ n'oterisha ata disu ya were jidegodo afọ n'otu aka ya na-eshi help this boy asara ya akwa enwechi esi this boy sara akwa yiri n'ahụ o yipụrụ n'ahụ ya tili ogene bụ ihe na-ese na garị ya kopụtara nye the boy na this boy nọ n'ụgwọ na-eri gị adanne ya dakwute ya jụwa esi ihe awụ size garị ya nyere na since o ji riwe nri ahụ na o kwesịrị iricha garị ya na kedu ebe o wetara extra garị ori gị this boy ya bara n'ihi na ọ maghị ekwu ọ maghị explain ọ dị quiet adanne ya banye n'ime ụlọ ya mịa belt di ya na ọ ga-agwa ya ebe o wetara extra garị ori na ama size garị ya nyere na ọ gịnị mere o ji richa beti na ọ na-enweghị garị ọzọ ori gị na so ọ gara ga emere garị ọzọ ka ọ na so ọ gara ga emere garị ọzọ ka ọ na nwanne ya nwaanyị nyere anọda garị ọgwụgwa si na ntị n'eziokwu na enweghị garị nwanne ya nwaanyị nyere afọ mashin na ugbu a ka e bidere iri dị garị obido pịawa this boy na ọ ga-agwarịrị ya eziokwu ọ pịa ya lụọ ya dịtị na apịa this boy na ahụ gbọwara di ya nọkwana ya man somebody stress chara gba ụzọ adị na lọta by this time na ihe kwute na ọ ga-akwụsị butezie gị iwe ọ gaghị atịchara otu o shitere this boy ya gwawazie esi na sista ada na ọ ya nwanyere the boy garị na ọ gara ihe rifuru na ọ ya nwanyere ya na o teruzie the belt ala ratapụrụ ya na ntị gị n'otu akalanya oluo ya na isi ekwuo ya egbe ọgwụwa si na kedu rights ya nwere inye nwa nga ya ni nwa bee nwa na-asav ya nwa boy ya ni ọ ga-make sure no add the food to that quantity ya nyere as a second madam ka di ọrịwala ya elu na di nwere ihe jikọrọ ya na di because ya enye ọda ọbịa nyagharịa as second madam nọ ya be jụwa danne so mara ya akalanya because ya nyere mmadụ nri ma ya okwe mma ya akalanya because ya nyere mmadụ nri because ya nyere human being mmadụ Chineke kere eke ya achọghị ịma ihe ọkpọga this boy no because na ya werere eri ihe this boy na ihe o jiri mma ya akalanya na ọ mara ya aka ntị because of ya nyere mmadụ nri na o chefuru n'ụlọ nne na nna ya ebe ya na ya abụọ toro nri awụhụ problem ha na papa ha ejighị ego nne ha na nna ha ejighị ego awụhụ na ha ga-enyejuli ha afọ na ọwụhụ ruo ha na nri na ha toro n'elu nri na ha rijuru afọ na ihe nne ha na nna ha na-eji wee ego ịzụ ụmụ ha na mahadum mana ọ wụrụ nri na agụrụ agụbeghị ha for one day na ọ because ya nyere mmadụ nri ka ọ were akalanya mma ya ọ mara aka ntị a direct ntị ya not even na ntị ya na ntị sogacha wuruwuru ọ mara aka ntị because ya nyere mmadụ nri mmadụ somebody nọ under ha na kedu mgbe o ji ruo ya like this ya mana ọ na-ewe iwe ọka mmiri ma na ọ adịala this level of wickedness na ya na-anụgachi na ya na-ala ya ebido bewe ya na-ebe ya ebege kpugele nga ebege n'abalị ahụ o mechaa bịa sụwa ndo na ya forget that thing na ya ndo na ya na-like ụtọ na-eshi intrude inye special inye this boy na ya na-enusezi ahụcha ya n'ihu ya na ya nye the boy nri ọ gbarụ ihu as if ya dị wicked ọ nri ya ga-enye na enwere ụmụ boy na-enye dị nri ajọs apụta enye ha 500 naira ha eshi nga ga-ata ka eta biskit aka ọ bụrụ ihe ha ga-eri deli ya mbọta ọ na-eri nri ya ọ na-eme explain bụ imeta aka gwa sị emetọla ya aka na ọkpọtụ na di ya lọta ya gwa na ya na-ala ka ya lawa na ya taga ahụhụ nga na otriti ga-ehie ka nwanne na ọ na o rutere eze nke gbawa ya udo ntị na eruole mgbe ya ga-abịa lawa na ya na-ala ya nọrọ ga-abido bujiwa akpa ya n'abalị ahụ paakịwa ngwongwe na ya na-ala ọrịa wee si na ya ekwekwele ka di ya bịa nọwa ihe n'ugbo ya wee si ya chọghị ịma na after all na ya gwara na ya na-abịa n'ụlọ n'okpe nọ na ya nọ nga na ọwụ her husband's invitation na di ya nọrọ ya ọdị ọnụ ya na di ya kwesịrị ka ọ na n'ihi na ọ wụ onye ya amaghị otu o si convince ebite okwere be n'ihi ya mana ya nọ ebe a because di ya kwere na ya na-abịa so na ka ya lawara ya kama ọ ga-eji udu ntị akala anya agbawa ya udu ntị not na ya mere ihe ọjọọ na ahụhụ niile ya na-atara ya na ahụ ya na-ata ya tabedị ya n'ụlọ ha na ya agwala mgbe niile sị na ya na di ya yipụta mgbe na o wepụta ya ka ya mara akwa dị deti sawa ya na-ala ka ịsa akwa mgbe ehipụrụ ya na ọ naghị anụ na ha eyipụ akwa ha na-ehipụ wee n'ime gburu ya jụọ ya so enwe akwa dị deti then every Saturday o buchie ya akwa mmadụ abụọ na-aga asachali na ya ga-asagide akwa mkpụrụ aka ya kpechi ya na ihe awawa wickedness na ọ na-eme ekeshọn nke ọ na-ewiked ya na ọ ledachi ya na everyday ya ga-asa oche niile mmiri ole ka ebe a na-asa oche mmiri were sponge na-ehicha oche a ga-echeta na ugboro ole a nọrọ n'elu ha everyday nke ọ na-ekeretiri ya job na everyday a ga-eji brọsh na-asa rọgụ niile
nga ọ na-eme ka ya taa ahụhụ kpugere na ya na-agba mmiri ya ga-agbagide mmiri ji aga toilet ka ya na-esete na well local well ga-agbata ka a ga-agba na drum na ihe a niile ya na-eme stiil ọ naghị ekwu ya n'ihu na ọwụ gịnị ka ọ chọrọ ka eme ya sị ka ehi ụra ehihie na ọchọgbolite chọọ ebe ọ ga-edige na ya na-ahụcha ururu wickedness ọ na-agbachi mana enweghị ya kpere mana obi irutezie nke ịgbazi ya akala anya sụọ ya aka na ntị ntụtụ ugbu a na ntị meghe dundundum bikos gị na onwe ihe ọjọọ ya mere ya kpọghị iyi bikos ya erifuru n'ibige nwa ọgbakpo nwa ya na ya bụ ọsọ avụ gị ka o jiri gba ya akala bikos of nri na ya agaghị anọ ya nụcha na ya alawala ọrịọgị ya si God forbid na ya alawala ya paaki enwe ya chukwu eme ebere ọrụ ka dị ọma mma onọghị otu n'oshi anọ ọ ga lọta ka dadi lọta ebe 12 ya gwa esi broda na olola ya sị ọhụ ihu ya jụwa sị na gịnị megere ka ihu ya dị like this and voice ya adịghị ma ọ bịa gakwa gịnị mere ọgwawe ya ka ọrịa di adanne ihe mere nọ di adanne ihe ewute ya gwawa adanne na ọ bụrụ na ya na-akụ nwaanyị ihe na ya ga-akụ ya ugbu a na ihe ga-akụ ya na ọ gaghị apụta na ọ ga-ebuga ya ụlọ ọgụmụ na ya nwụghị onye na-akụ nwaanyị ihe na ọ kpọkọ obi na ọ gbara wicked too much na ọ gbara wicked sometimes ya na-echeki ma wickedness ya mere ọ mụtabere ya nwa na ọ dị n'okpuru obi na gịnị ka nwanne ya nwoke mere ya ihe ya sị ka ya jụgide na gịnị ka o mere ọ kpọwa ya sị ya chọrọ ịla n'eziokwu ya gwa ya sị ya chọrọ ịla ya gaa anụ ọ sị ya na ngwa nsogbu anụ na tomorrow morning ka ebubuga ya na moto park na ya gaa force ya ịnụ na otu o si dịrị ya na ya o dịrị ya anya dat na o mekele up her mind na o chenjikwa obi ya before Chinedu na ya ga-adị very happy na o kwete maka ya mana o mee insist no problem na ihe eji ya ga-ahụta ya sị any problem bụ na ọla ugbu ene ụmụ ihe ndị a na-eme nga na ọ nwanne nwaanyị ga-eme ya ga na-abịa baba kichin ga-eshiwere nri ọrụ ha ime ka o ji amụ nwa ya ga-aba ga eshiwe na ọ ga na-eshi nri na ọ ga na-ehicha ụlọ ya ga-ehicha ga-aga chọtacha ego lọtakwa bịa ehicha nwana ya ụlọ and ya chọghị ihe bata ọ mana ya like ha ebe dịdịtị chi hụ n'ụkọtụ ya amaghị na the young man helitekwere n'ime abalị bịa paakị kwụọ ngwongwo eke gwakwu ọga ya na ya ga-alakwa na ya na-agbazikwa ebo ya na ya chọrọ ịlawazi ka ya ga chọọ ihe ọzọ ya ga-eme di adanne ya sị nokwe nwe ya ga-enkwe ihe ga-ahụfụ n'abalị ke na gịnị mere na ya even ya onwe ekwe ọ gwawa ya sị na after aunty ya pịara belt a pịacha ya belt ahụ na otu asand aka ntị ọ mara nwanne ya nwaanyị because of oyi na ebe a na ọ gbọla ya na ọ na this girl ala na ya ga-alawa na ọ na-enyere ya aka sometimes na ọrụ na-adịrị ya too much ka ya hapụ ya nwụ na most times ya na-arịa ahụ alọta because distance ya na-eji okwu etere eke elu na ọ dị too much the distance dị too much di adanne na-ejiwesị ya na-ejetere eke elu for what ọgwawa sị na nwunye ya si ya jiri trek waluwa na enyi de ya metụrụ 1 naira ya aka na mgbe a ga-edue na ya ga-aṅụ iyi na 1 naira dị ya erikwele before so ya na-emetụzi ego na ọ sị ya gbara ụkwụ lụwa na ya na-eji ụkwụ elọta na just that ọ naghị anụ ya most of the night ya na-elu ya na-eji ụkwụ shi ebe ahụ dị mma na-akwụ aka na tebụl sị gịnị dịbụ ya ụma na paakị kwuo ngwongwo ya danne ya were ikpere wụọ onye ihụrụ ya na-arịọ agarị n'ime ụlọ si biko na anya alakwara onye alakwara di ya elewe jụwa the boy na onwe ebe ọ na-aga na nwanne ya na ọ mistake ya gwa ya ọgwaghị ya agwa ya sị ele otu esi agwanye ya na ọ mmadụ iripọtụ anti nwunye dede no na o dịka ihe anti ya na-enye na ya kọntinu oriwe nri ya na ya ga-enwe ọsa na ọ bụ mọ like nga na-enye ha nri ka mma ya na-eri nri abụ ya naghị azụ nri ebe ahụ ọkwa ya lọtakwa na o restriktiri ya kene ya agaghị survive the next 5 years ya na ọ na 1 year na ọ dịrị ya unbearable na ya agaghị survive ka medo nga waste what time na otu oshi emege na time a ga-eji settle ya ruo na o nwere ike add the punishment ya ahụ ga na punishment daily punishment die adanne na ruo n'oche dị aka na aba aka ọkwụ na ala ten na-efe n'ishi ya so what a mistake ya malite gwawa adanne na ya course the day ya matara na ya course the day ya bụ cross path na olegodo ọpụta na asị na kpekọta ekpesef na ọ na-achọ nwa akụkọ na anyway ya amaghị ya ga-eme ya eche ya enweghị ga-echerite ya time ya ga lọrọ onwe nwaanyị na ya amụghị nwa ya wụrụ problem ọ wụrụ ihe problem na ọ ya problem onwe ha abụọ n'abalị agbengam ya lakpụrụ the boy alakpụrụ chee nwe n'ụkọta as early as 5 o'clock ya ga-akọrọ the man aka na ya dịla ready the man ajụ so mmiri kwere ihe ya si yes na echecha na ya ga-alawa nga nọ na-ekwu the boy shepụta ha akpa ya na ya ga-alawa nwoke ka ya baa moto na-aga Ọnịcha na ya ga-alawa ekwu elu kwuo ala kwuo ntụtụrụ kwuo ekwere kwuo manụ asị anyways ha abụọ abakọta moto tige ha abụọ na the same moto so ha rute Ọnịcha onye ọbụla chọọ wee ya ka ha rutere Ọnịcha onye ọbụla gawara onwe ya mazinụ ma the boy
nwee fon nọmba eji akpa ya mazi ma ọ gawara bụ ebe ọzọ enwezi ebe ọ nọ nwee ihe o mege ya ma n'ihi na ya onwe lawara gazie na ụlọ ga-amụwazikwe ọrụ ọnọntara ifu nke ya gara Lagos na ya ga-achọta ya ga-eji aka ya chọta ebe ya ga-amụ ọrụ chọtakwana chọta ya nọga n'ụlọ nọ 6 months na-enweghị ihe emere nothing ya lụwazie na village bịa mụọ ọrụ ọnọntara na ọkwana ọrụ ka ya mụga na-akwa ọfụma mụtacha nwee shọpụ ka hụzie somebody ya na ya bụ mege somebody asị ya na ya bịa na ihe na ya na-akwa n'aka ya bịa Lagos na ego ya ga-ebu o wee nya nwaanyị ya esorozie the girl gawachikwa back to Lagos chọtazie nga na akwa akwa bido na-akwakwanụ eme ọfụma chukwu na-emeziri ya ebere rọpụtara ya somebody dị very nice person ya na ya abụọ ya hụtara na ọ dị nice ya na ya abụọ bido mewe ihe by then adanne ya lala village n'ebe ndị di ya ọ nọzi n'ebe ndị di ya na-eghe akara n'ebe streeti ha ebe a ka ọ nọzi akara nwa ọmụkwana ya nọzi n'ebe ndị di ya na-eghe akara di ya na nwaanyị ọzọ ebiri na township ọ nọzi ebe ahụ na-eghe akara ya nwakwa abịachizie back to Lagos na ka enyi ya nwaanyị n'ugbo ka ya nọzi na-akwakwanụ akwa ebe a ka ya ji amụrụ somebody ya like somebody dị very good ya na this guy na-eme mgbe ụfọdụ ada na-ekpekwa ya esendekwara ya ego o mechaa ọsị ya na ya chịrị gbagote Lagos bịa visit kwen ya shie nga di ebi ka elee ma ya nwee information ya nwetaghị na enwere nwaanyị na ya na ya bụ obi enwere nwaanyị na ya na-achịcha ya gwa ya sọ ọ ga-eshi n'ụlọ ya take off aga na checkmate di ya na ya ọ mmadụ squat ya ebiri ha onwe ya mgbe ya nwechara ego kwa ụgwọ ụlọ bịawazie ọsọ oke nọ n'ime relationship n'ugbo ka ya nọ with this guy ha nọ na 1 year the young man he proposed marriage when ya ga like ịlụ ya ma ọ bụrụ na ihe ya na-ele anya bata o kwele nkwa na ọ ga-alụ ya ya wepụtakwa n'obi ya na ya abụọ na-eme ihe ọ ya ka ya nọ one day somebody chat ya up na Facebook handle si na ya kpọọ aha ya na ya na-ajụ adanne phone number ya ga-ejiri iche na okweghị nye na ya bikoro ya hụ meseji ya na ọ kpọọ this number na ya kpọọ this number na private message na DM ya ga Facebook messenger mepee the message hụ the message gụọ ya aha o kpọrọ dia familia ya echeteghị na onye dị otu ahụ ya sị but nọmba o nyere ya dial the number o piki ozugbo kọtụ gbaghachizie sọwazie nsọ na-asị onye ya sị na ọwụ ya o tie si chee na Chineke na-ekele na Chineke na-ekele na o tele ya chọwara nọmba ya jụrụ ya lọtara be ndị di adanne ụlọ ha hụ na adanne na ọ nọzi na village na onye gezi akara ya gwa onye nọmba ya ga-ejiri iche okwe ọgwa wedat na mgbe na-adịghị anya na di ga-abịara na ya alụwala di na ka ọ hapụ ịwọ distraction ya siri ili ya sị na ọgọdụ na ọlụwala di na onwe ahụ na ogbochi ya nwa ijọs kwe iri ọgwa wee sị na ya ma ihe o kpeghere ya ihe o ji chọọ ikpere na ọwụ enwe ihe ọ ga-enye ya ugbu asị madam ya ka o were ga-enye ya asị onye na-esote enye that time the boy achịwa gwa wee sọ o change bekwe hụ hapụzi odo ya na ọchọghị inye nọmba ihe this young man gogasị ya gwa wee sị na ọwụ ya ọhụ na n'ebe ụwa ya na chiede nwere ha ekelewa jụ wee sị na nwanne nwaanyị sọ lọwala di ya si yes na ya nọ na relationship na ya lụbedu na ya ha ka na push ya na ya like the guy na ha nọ ọfụma no problem ọ sị oke na ya send ya account number ya na ya nọsi hụ na Nigeria mgbe ya lọtakwara na ọwụ na cousin ya lọtara cousin ya si Norway lọta na esoro ya gawakwa mgbe ahụ mpa ya ree ala ha kwadoro ya gawa 4 months after ya hapụrụ ebe a ka ya gawara Norway ya etie sị Norway bụ ya sọ bịa echi lọta gị ya lọtara ka mbụ jụọkwa nwanne ya nwaanyị nọmba ya ọkọkwa ihe ọkọrọ lọtakwa ka abụọ n'ugbo na ya lọtara okwu ekwentị same thing na ya chọrọ imove ịlaghachi back next week na ihe mere na ebe ọ nọ na relationship ya chọghị ịkọsụ ya problem na o sendere account number ka ekele ya na ihe nwa niile ahụ o mere na ọ ya wụ the reason ya eji nọrọ ebe ya nọta ya etie sendere ya account number the boy sendere ya 500,000 ya enweta the alert tie kelewe ya dịcha very happy ọgwa wee sị na ọ bụrụ na di ya hụ lụọ ya na ọ bụrụ na ha lụọ na o mee ka ya mara na ọkwa nna ha alụ na o mekwe ka ya mara nele ọgwala na ya mgbe ọ chọọ plan na ịbịa mee ihe ọgwa wee sị ọgwabeghị na ọmụna ọkwele ya na ihe dị mma na ha ga-alụ ọsụcha that's okay no problem na ọhịa ikwazi ọkwere na ọ bụ na ọ lụọ ya mee ka ya mara na ọkwa nna ọlụ ya na emekwe ka ya mara ya so okay
no what the boy she send the money ekelecha ya adanne ya kpọ ya na phone we see na the guy okpore yes na okpore ya ogwa we see na also nyere ya ego ya si eyo wo obere ihe na onyere ya gbapụrụ ya 500,000 adanne eti na onye chara ihe na 500,000 ma 1 naira onye ya na wow ya gwa we see na kwa jụrụ n'inye nọmba ya ojo se lekwa to shi weta nọmba so bịara send ya na here Facebook Messenger no ebe bịara chat ya up drop on number ye replies with her own number na okini mere oji nye no ogwa so ya be nye number no otu onu gbo gasị ya gasị ya no n'ime relationship ya si ya no no we hojo na mmadụ so ko chọrọ ikele na o mo the boy we ya ni abo we nye we jikọrọ ya ni abo no we ex ya gasị masị na oke na ọ bịara intrude ọ bịara interfere na enwe ihe ọnụ nọ ya nwe nye number na the guys na ọsụ na ọ chọrọ iwere ihe ya ga-enye as madam ya bịa enye no ihe mere oji nye number no hapụ ihe ọkọga adanne ya si nsogbu anọ na ya nọ no problem ọgbanyọ phone mecha kpeghachi ya see that out of that 500,000 the young man sent there na esiri 250,000 kg add ya na business ya jụọ ese for what kwan ka ga-eji eme like that ogwa wes na ọ mabụ onye da boy na ọ matara da boy n'ụlọ na ọ matara da boy n'ụlọ na after all na ọ wọ bịa bịara n'ụlọ sere na da boy enyekwa enyo nye ga play we sent mere the boy jiri me ihe mere that night jiri me that night ha abụọ ala otu mgbe na ya send ya 250,000 na the boy kwesịrị inye ya ego mana ọ bụ na ahụta ya as madam ya mada small madam na onye edize nye demonic ya ewuchi ebe na after all oshi n'aka ya mata the boy ya gwa Adanne si enwe ike ime ihe ka ahụ kọga na enwe ike ime ya eme ya egbuji aka na ịnụkwa na ọ na nwa be lọtara hụnwụ n'ọnọdụ ahụ nyere ha aka ka wee ọ otu isi treat na ya nwa onye o tritiri fine kedu ihe ya ga-eji enye demonic ọ gbanyọ phone na ntị na nwa mba mza o ya ka e chọrọ ịlụ ya dị ready sị ka ga hụ ụmụnna ya ha erute n'ụlọ ha Adanne ya kwuole with ma that na ndị die ga-abịa ndị die ga-abịa so jikwe na ya ga like ilu rute bịa nọzi very close to village na ya ga-abịa bịa na ere ha ejikwe na ya gara bịa ya ma na ihe ọ bịara bịa nara nọmba onye bịara bịa ịlụ ya bezentụrụ gwawa ya so that na nwunye gwakwara that na few months ago na ex ya sendere ya 500,000 na ọ nọzikwa ala bekee na ya na ya abụọ na-akpọkọrịta ọnwa ha ihe eji agwa ya wụ before ya baiga ka ọ mara ihe ọ na-abaiga n'ime dị ka e bịara ịlụ ya siri ili bịa jụọ ya na silekwa ihe nwanne ya nwaanyị kwuru na ọwa eziokwu ya sị na ọwụ ex ya kọwaziere ya dị akụkọ ọgwa sị dị ka ya tiri 500,000 ka o tiri ya so o nyere 500,000 na gwa ya ọgwakwana ihe ya jụọ sị gwa ya kwana ya ga-ejikwanụ agwa ya ọka ọ bịa jụọ igbo eso onye ọ na-enyecha gị 500,000 na gịnị jikọrọ gị ọdịshọn ọnwa ka ya bịa mewe explain besides na ọ ya nwa ka e nyere werekwa na-etinye na biznes ya ịbịakwa onye nyere ego ga-ebute lot of explanation bịakwawa ote nwanne ya ejiri dị wicked ọ bịa hụtawa nwanne ya nwa Adanne na ọ gbara wicked na ebe o jiri aka ebupụta onwe na ọ bụrụ na ọ chọrọ ige ka ya kọrọ eke nwoke si ya agaghị ege na ọ bụrụ na Adanne ga-agwa ya eziokwu na ya nwa edina ya eziokwu na ihe ahụrụ ahụzi ihe achọghị stori achọghị akụkọ na-eso akụkọ okwu ntị ruo ụmụnne ya ntị mama ya kpọwazie ka nwoke gbawa ya si na ọ bụrụ na ọ hụ ada ya nwaanyị ga-eme ọ ga-eji ọbịa alụ nwa ya na deserve hụ nwa ya na ada ya nwaanyị awụghị mmadụ na ọkwa ada ya nwaanyị na ọ na ebe Chineke tenwere na kemgbe ụwa ya nwa ya nwaanyị na ọ chọrọ ịlụ o kpụrụ ya ugwo ọ na-ahụta ya na ọ mara mma na ọ gịnị mere ya wa ada na a na-eli anya n'ihu na ọ jụghị onwe na ọ bụrụ somebody isi dị mma ọ ga-abịa ree nwanne ya n'ụdị ahụ were nwanne ya ree periperi tọtụrụ ọ dance to that music that means no deserve nwa ya nwaanyị after 2 months the guy akpọghachi nwaanyị by then ya akpọọla ka ya n'ala bekee gwesilekwe ihe Adanne ya na ọ ka na-emekwelekwe ka o mere ugboene na o mebierele this guy ka aha atụle mma igoro gwesị na ya forget that person na ya na-elọta na ya chere na ya ga-elọta in the next 3 months na ya ga-elọta ya lọta ka enyi abụọ ga ụlọ ọgwụ ga-echeki onwe ha na ha dịghị ala samsam na ọwụ karata ka a na-echenji na ihe yawụ na ọ naghị abịa iyi again ka ya mata agwa ya na ihe yawụ na ụta ahụ ochi ahụta ya mgbe ahụ na ngwa ihe dị iche na ya wụghị onye ọjọọ ya na-eme n'ike na ọ mara ya laikiri ya kama ọ bụ ụjọ mgbe ahụ na ya nọ na okpuru imi madam bibie gbakwa nwanne junior sister ya enyi na ọ ka agụbeji egbu even na ga-ekwe ya saa abụcha na ya dị mbụ like enwe mgbe ya na-alaiki ya laikiri ya okwu ya gwere n'ala na ihe ya wụ na ọ wụ just ịhụnanya enwe ebere na ụka ewere tinye na kọntena gbachie mgbe ya loje ya tara ya ihe niile Adanne eme na ọ kemgbe ya lụrụ ka ya na declare interest na onye na ugbu a na-emata ya na ya ba na relationship na ọ na Adanne ekwe ya lọtazie kene ugbu ya na-agbota isi gba ya Chineke mere ya ebere suggest ya ewepụtara ya uchiche si ya tara ya Facebook Messenger etuwekwenye na Facebook tutezie usezie Messenger send ya message na ya gachila back
na Chineke nnata nwere na ya lọta in 3 months time ya bịa kwụ ụgwọ isi lụọ ya ihe na ya bụ ugbu a na ka ya na ebe omega ihe ana na-arịọla ga-arịọ parents ya ga-arịọ na-arịọ kashi mma ya si ele na mma ya ga-echenji obi ya gwa ya si ya nweghị ike ichenji obi na o believe Adanne end ihe na ya bụ na-eme 2 months later okpo ya na phone ọ jụghị otu mere o believe that na Adanne ya marụrụ ya ala na Adanne give ya na ya why ya weted 500,000 nye therefore na onye nwere mind nye 500,000 ya na ebe nwere ihe ha ji na mgbe niile lọta na enwere ike na-aga ahụ ya ka ya to avoid ya lụrụ nwaanyị nwoke ọzọ bịa na-atụrụ ya n'ime o kwuru okwu ya na-enweghị ike ichefu ine hụrụ ya anaghị aga achịgaba onye ihu na-arịọ onye azụ na-arịọ ke nwoke ana na-arịọla na-arịọ ya si enweghị ike na Chineke obi ya gala ebe ọzọ na the young man si na ọ wụrụ na ihe alụọ ya eme ka ya mara na ọkwa na ha alụghị ya eme ka ya mara na ya gala gwa ya na ha alụzi na ole ihe ọ si ya ka eme and ya ekwetele na ihe somebody ya ma ọ bụghị ya na ya bụ abịajighị ime enyi na ya ma ya ọfụma ihe onye na ya bụ obiri n'ụlọ ya ga-ewere ihe ahụ nọ na Adanne ekore ya na no problem na ya thank you na somebody na-agwa that na the devil you know is better than the angel you don't know n'ụnụtụla edele ihe n'ugbo ya na enwere onye ebitere na onye ihu na onye asịsị na ya ụmụnne enyi dịka anyị ma ụmụnne dịka anyị sisi na ya ebitere nwanne ha na mmadụ abụọ na-ese okwu na ya obi ya dịbụla mbụ gawa na bikos ya hụrụ onye ka na-ala bekee na ya agaghị abata na ndụ nwanne ha jos pụọ like that na ha ga-eme ihe na ha ga-eme onye ọbụla na-eteretịna na ụlọ gwadele na ọwụ ihe ọjọọ ka ya mere na ya ga-ewere vidiyo n'ugbo ya na fọwọdụrụ ya ka nwoke fọwọdụkwara ya ụmụnne ha ga-agụ kọment ihe ọbụla ụnụ si ya na ya abụọ ihe ọbụla ụnụ dịrị ya dị na ya mee na ọhịa ya ga-eme na unu biko gbatara esi enyemaka ụmụnne m ọ sị na ọ bụ unu ka ọ chọrọ ịnụ from ụnụ mana ụtọ na-arụ sọm bịa ha sị nwa mba na dọ nwere na ha chọrọ ịnụ from ụmụnne enwe nnọọ ihe unu ga-agwa unu gwa ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu